Ndewo ndị Igbo be anyị. Ndewo ndị Igbo be anyị. Sifa Igbo anyị abịa. Igbo anyị abịa. Igbo Class World. Igbo Class World. Anyị bụ ndị Igbo na-akwalite asụsụ na omenala Igbo. Anyị si na UK, United Kingdom wee na-ekene unu, na-ayọ unu, unu sonyere anyị. Taa, anyị ga-agwa unu ihe a na-akpọ ihe niile afa n'Igbo. Ihe ọbụla anyị kpọọ n'oyibo, ụmụaka ga-atụgharị ya n'Igbo. Na-enie ihe dị iche iche a na-afụ ebe dị iche iche. Ọnya nwa ka anyị eme kịta. Anyị emechego ya n'oyibo. Kịta n'Igbozi ka anyị ga-eme. Onye m jụrụ, onye m kpọrọ afa ọza ihe, onye m akpọrọ afa ya azakwana. Ụmụaka unu na-anụgo si na nne anyị. Nne anyị. Kịta oke nwa, kedu ihe bụ book n'Igbo? Akwụkwọ. Kụọ na aka, ọ zatara ya, kụọrọ ya aka papa nnekwu. Ehe. Kịta Ebubechukwu, kedu ihe bụ green n'Igbo? Green. Ke ihe bụ green? Akwụkwọ ndụ, akwụkwọ ndụ. Kụọrọ na ya aka, akwụkwọ ndụ, akwụkwọ ndụ. Papa nnekwu kụọ aka. Wowowowowo. Kịta ọ na-abịalụ papa nnekwu. Papa, papa, kedu ihe bụ frog n'Igbo? Papa, onye frog. Ke ihe bụ frog n'Igbo? Frog, kedu afa frog n'Igbo? Kwuo awọ. Awọ. Tie nye mkpu papa. Kụọ n'aka, kụọ n'aka. Ọ na-abịalụ gịnị? Adaobi. Adaobi, ka ihe bụ princess n'Igbo? Adaeze. Wow, ọ zatakwala ya, kụba n'aka Adaeze. Kịta ọ na-abịalụ oke nwa. Oke nwa, kedu ihe bụ story n'Igbo? Story. Akụkọ. Akụkọ. Kụọ n'aka, ọ zatala ya. Wowowowowowo. Ụmụaka nwekwara ọgụgụ isi, fa na-asụ Igbo ọfụma. Kedu ihe bụ pusu n'Igbo? Agịdịgba busu, ke ihe bụ pusu n'Igbo? Nwamba. Wow, papa ịzatakwala ya, kụọlụ na Ebubechukwu aka. Kụnaka, kụnaka, ọ si nọ nwamba. Hao, ụmụaka, unu na-ata Igbo ka ewu si ata nri. Kedu papa nnekwu? Papa nnekwu, chezie ka m gwa gị nke a. Ee, kedu ihe bụ dog n'Igbo? Dog, dog, ifuru ya, dog na-enye. Nkịta. Ee, papa, tie nye mkpu papa. Nkịta. Wow, kụọ n'aka, o kwutekwalie na-akụrụ ụmụ nwa aka. Ọ na-eme ọfụma. Ngwa, cheli cheli papa. Ehe, Adaobi, nke a ga-abịazili gị iji ga-emechizi. Kedu ihe bụ bed n'Igbo? Akwa. Ee, kwuo onye ọzọ, Adaobi. Akwa. Akwa.